Jesus mpa ka ịbụ ịlụkago m asị ekugo m final isi na-efego mfe aga m ụka mgbede on Sunday benediction ọ da wee so were na-agụ Baịbụl jee bute uche na akwụkwọ nsọ ka ya dị eji ọkụ mmụọ mgbe kpekọsa ka m gụchara akwụkwọ nsọ nwee ego ebe isi Kapanahum wee tinye arụ na Jerusalem ka ije kpechara obere ekpere n'ụlọ nsọ ka gị na koman gị rụọ one on one via two aside isi nwezi ndị Parisi ebe a na-elezi afọ elele n'ụlọ nsọ wee gbaka si gị fe na-emesi ọ maka na ị nọọsụ ya i wee mịa karama 2x2 bụ igburi ya ọma onye ọbụla na ọsọ ikene ọma na ọsọ na chiọma ajọ nwa onye ọbụla egori ngafana nke kwa adakwa achị ife igbugoro ufasa efe ndị Farisi ndị Sadusi ndị Juu onye ọbụla na ọsọ a na-eme ngafana nke afọ dị iru fasa efe iru gbugodo ezigbo iru efi iko mfe na isi na-efe go mfe Jizọs ịgba na plaza ibe emeka ọfọ plaza ma market ịgba na fon ọsị mbịam fon R300 nke dị chap direct ọ bụkwa ọrụ ise na-ese ọ bụ na nnọdụ ozugbo ime karama mụ na amịa 2x2 anyị ka ndị Farisi ọsọ na ọsọ a na-agba gwaghara m nwee sendị igburu sisaid a mụ egburu sisaid a anyị ya so obere na ọ maara ekogoro final after last nọtụ eburu ya na akwụkwọ nsọ Jesus of Nazareth and SP onye obodo lesi ndị Farisi a abụọ Pilate kụzie final gbọrọdụ oge adịghị ego anyị mma Jizọs ngwa bụ founder CEO chairman mpịawazi association ịpịa obodo pasisef ọbụgodo ile mụrụ kwa nwantị n'ime tụọ m ụtọ after much ịkpọ ọfa sifa bịa wee bụ ife uche sifa n'obi so ọbụla ka esi eme na onye chi ikpe ekpere ebe n'ụlọ nsọ be ekpere iche ile afịa gbada main market chọrọ shọpụ laa afịa na na-eme ife ndị mpi anya ebe a na faruo mgbu sifafa ebezina ificha afa anya wee bụ ikufu uche onye anụ nkịta ya eburugo mmụra igonyego mmụra na mụra ayes mụra star 8 nna agasị na nwanne ya mụ ejigoro kalama nke m ụzọkwa ka mma na-eso onye ọbụla nwa ya na-arụ mgbu mma pesịrị ntị pịa obodo isi ebe na mma adagoro achị ọkwa ọsọ eluigwe a nwanne ya ọ mara ya gbogoro ya by kumkum kwa ka ntinye arụ n'ogbe onye ọbụla nwe ọ na ka ana m achịkwa ibu iko mgbọrọ ahụ